no no bagara kini kai game do what you I mere gini jebe jeba digima laba digima atire go. Hello? Dewo. It's in Dewo. Hi. Hi. Hello, Penny. Adima. Oh. Hey, you want your bay, you want your environment. Yeah. Huh? You want your bay? Yeah. Afia. Akwisbu mba bia gese wen gbe shepagalu. Papa, obagambe to kushila no. Isu? Obagambe to kushila. Hello to shiri kushi. Shem no maga gi hupa ahani I offer man fento. Kesum no kushila akusum. Because bagoja ga ga nyoshi. Papa. Ga nyoshi. Nya personal arrest. Nyekwa awudu kwa sa asidu kwa nyoshi ejeje. Igaro gi deburu ma ha ala nokwa. Duru ala no wure nwa ya afosle enweti geshi. Gi force oshima ya onochi gi ekwopu ya wure oge. Bend onwe down nokwa. Inyicha gi to mkpirikpa ajaja akwu buru ya hotel burum. Buru ya gbacha hotel ga ebukulu hotel na agbacha apụta ndu mu afọ ya ga. Hulale nwa ala nyigbuo nwa shigo. Afosle Hey ya. Nwa yoma. Don't be offensive. Oh? No problem. Oh, there wasn't a problem. You got to go? Yeah, personal arrest between two of we. Yeah, I'm not going to some marriage. Yeah, we no lady. No. Oh, I'm a mama. I'm not gonna. No, guy, I'm gonna capital no. Yeah, we're gonna no. Yeah, me wow. I would more officer. Na adama adi two hashes to people. And I won't. Hey yo. Nda Hey. Mramo. Imuri kinye tum number. Number. Ike so nwo tinye siri me. Akwe na wata. Mo na ga na. Ai number Officer. Number nda. Number ndwa street ebe nda ahụ bi. Number ha. Number. Oh. Ofia. Ishile na ofia pụtazie sharp. Enyi wakwara anyị. Oh. Number ndị soro epuri enu people. Rape? Papa. Rape? Yuri himre. Ala go mama. Papa, mama ga no makaya. Officer ga no makia. Living. Ya wo gawazie o. Ngwa no disike o. Bye. Oh, ije go mo chaga. Papa. Oh yeah. Bia. Nge. So, get on your ship, get what I put. Yes, I go mapata. Papa, shake when ha apata. And let us see the quick up. I will take a shine with the gap or bragata. Or Chabashia, I will take what agent block those she got. Okay, Papa. Because of number kid some galimo ha ganos, Papa. Because of Onya. Papa so balo. I don't know, I'm about onions. Gino so gejigame in a fry pa ya da. Joy. Imo na tole shamenu. Joy ko ga dagina ho. You got onions. Neg. Ya damn chai. Muna nwam kwa na carrot. Aga ma ataga ge da krum nonum. Wara na agbaga. Ki ka ga anyo so gi kwopụta. Na Papa, I wish you come. Come to the program boss so. Na bro ko du. Papa want them. Come go to la boss so. Papa, bia kwa kaila, Papa. Biko, lawa. Enwe nwaanyị ji m ụgwọ. Ihe awohere m ji anata ego, m ga-anata ego eri elehi, ihe ego m ji atụ miki. Papa, I'm go mama. Ị ga-agwa onye? I'm go mama, bia kwa bela. Papa. Bye. Papa.
Bye. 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 Ọfịa. Ọfịa. Nkwudo ụzọ ekpọrọ mpụtara. Nkwudo ebe ibụrọ mpụtara ebe na-enwere onye na-aga ya. Kamgbe ụkwụta ịbụra nọ nga, mmebido otu onye chiri nga agafe. Anyị natabeghị mmadụ ma awọ naira. Ọwa dị ka anyị bịara anọ. Papa, ụjọ tụla gị. I chefuru esi ndị mmadụ agala ọrụ n'afịa. Obere ego na ha batawa. Ha batara anyị anaghị ezigbo ego anyị na-echefugo. Papa, duwe mba asị ngozi na-adịrịrị ndị na-anana kara ndị na-enye enye. Echefuola. Alakịrị m otu gị ngozi na-adịrị ndị na-anara ya wa anyị karịa ha nwa na-enye enye. Ebe ka abanyego ihe m ji ekwu maka biko ya dịrịkwa ngozi a ya dịrịkwara anyị o maka na anyị nọcha nga taa m ga-enweta ego kọvara ego ole anyị natara ụnyaahụ agụrụkwa m alaiki ya obi agụdụkwarị m mma. Papa ụjọ atụla gị akwa ka m si gị bi ebe a ị ga-ahụ ya obere oge ugbu a anyị enwetawa ego ezigbo ego anyị na-aka atụzi ya mmụọ na ụjọ atụla gị nna kwụsị ebe ahụ ọsịsọ a na-agwa ya ụka ere m ọmụ aka na-emere ọnụ red ele ebe isi ele kọmpani penti naanị ijiri gba ahụ ọnụ gị red. zana ajụjụ ya nụ ịghọta ihe m na-ekwu maka na ọchabedo ọya iji ghọtabedo akwa nne mgbe ọ chaana ị ga-aghọta ya nga ugbu ọrụ ya raa ya ya eluo ya gị loma gị n'ime ndụ gị nke bụ na ịghọta ha ahụ ọnụ gị na-acha ote otu ibe ọwụ Chineke charịrị gị ote ka ọgụ ji aka gị charịa ahụ ọnụ gị ya na-asị m ya ghọtara ihe m na-ekwu elee kọmpani penti ị na-arụ na ị na-emere advatiz ijiri ji were penti gba ahụ ọnụ gị gbarịa what reason ka ijiri gba ahụ ọnụ gị penti zamia ana m arụrụ onye ọbụla ọrụ ị arụ onye ọbụla ọrụ ga-ezere penti gba ahụ ọnụ gị ị arụ onye ọbụla ọrụ ga-ezere penti gba ahụ ọnụ gị n'ụwa ọjọọ nọ ụwa Chineke kere na-atọ ka ifo otu ma o jighị nje laik dị ya gị were sakụlọ penti gị otu ahụ ọnụ ga-acharịa ọkwa nne ọfịs anyị na-akparịzi m akparị aghọta m o chịrịchịrị ọmị ka ị na-agwa na m na-akparị gị akparị ka ọgụnwa na-akparị m ka ọgụnwa na-akparị chikere gịnị mụnwa na-akparị gị ka ọgụnwa na-akparị chikere gịnị a whole office of the law ọ wụ otu ihe ahụ nwa m ọfịs na asị m nwa m ọ wụ otu ihe ahụ ọfịsa ehomi ka ị na-agwa na m na-akparị gị akparị ọfịs karọt na-akwa akwa ewe who doesn't know me in this Vaseline who doesn't know me in this Vaseline nwenye na-amadị m na gburugburu gị na-agwa m na m na-akparị gị nwoke m bịa under arrest na gịnị mere n'ịgba ịcharịrị ahụ ọnụ gị bịa under arrest. Papa ihe jụga dị ya ahụ hajụjụ ka m jụga papa echefuola lee ka ihe o ji n'aka ka ịjụga abazụ pet ọgbara na ahụ lee ka o ji n'aka papa ka m jụga ole gị ka m jụọ ya ọfịsa ka m jụọ ya ihe eji n'aka na oke gị ewu ndị a ihe a wee ewu m aga ahịa ire gịnị wee ewu gị ewu agba ewu m iji aga ahịa gị ire British nye otu unu chiri gba German nwa m bepe akwa offense number 1 bepe akwa ele the certificate of the ownership otu onye nwe ya certificate ya ele the certificate of birth ya mgbe ọ mụrụ ya ya bụ abụọ aka atọ ya ele nne ya ya wụsọ ngwa mụrụ ewu anaghị na-ebe onye akwa ewu begawa akwa refuru uju akwa refuru uju ọ bụ ihe ọ bega akwa onye ga-azọpụta na mo ezuru m ezo ọ na-akpa m ọchị nkịta ka ghọtara ihe na ebe ị na-aga ele ihe ji ihe ka anyị nyere gị ihe ka m gawa ebe m na-aga ị chọrọ inye m bribe ka anyị nyere gị ihe ị chọrọ inye m bribe owo legal na Nigeria ka ị chọrọ inye m ịma na bribe wụ legal otu ihe ahụ nwa m illegal na Nigeria ka ị chọrọ inye m gị nyere m ya wụrụ ti welitetara aka gị were nwa 50 naira nwụrụ anwụ fọpụta dị kpọma ha ka unu na-akparịsị m akparị egbe elu gbagbuo ogo katapụla na-enwere breki kwọrịakwala m gị ana m akpa maka Chineke m gbere mbibi ote bie gị bigbo gị ga-aga enwunye anya gị ịmakwa ihe mbụ ga na ọ wara aghara ihe
mra gwo ge na-ekwu ya da akpum gị kpọtọrọ nga ị gara agazi oshi egwu no wonder mgbe ọ na-aka ekwe go to miss nye ha ndị omega ji ahịa oru na-ehihe ọcha na ka ị chetara ị gagara ewu iri dị egwu n'ụkụtụ egwu na-ebezege asa ugwu nwe egwu asị m na-egwu ma onye nwe egwu makwana onye nwe asa ugwu nwa nwe egwu ha na na-ebe otu ihe ebe ga-esoje gị egwu na-ebe ya na-akwụ jidenụ mo zapụtanụ mo ezuru n'ehụ mo iche na ịmado onye iwu we knows you anyị ma onye nwụrụ ihe ọ pụtara n'olu Igbo ọfịsa ka nkwu okwu gịnị bụ isiokwu kịkịta isi eke chọrọ ịnụkwa nne ịnụna n'ọdụ ya ka ị n'isi ya oke aga m ada mbọs ya n'ime ngụ isiokwu m ọwọ na ị ga-ewepụta ihe ka o shie otu egwu na ịmarasa ị ga-ahapụ gị ị ga-agba egwu na-agba ị ga-agba ha agba each of this my goat nga awụ 10,000 naira then gị gbu isi onwe gị maka ahụ ọnụ 5,000 ha na-abawuru 35,000 25,000 nwa m ọfịsa m ejikwa m odo ego ahụ ebe ahụ ego ole ka a na-ere ewu n'ime ahịa die bloody care does it look like I care o ka m siri ụzọ ọzọ ya ego ole gakwa beri alụgo ha bụ ego na aka n'ọsụ onye oshi hand robbery ọfịsa egwu abụ egwu m ị ga-asị nne na iwu nne gị ọ ya amụgo ihe bụ ada nne gị ka gị nwụfọrọ ya ara ngwa wụla sigopa ọfịsa karọtụ anyị ga-agbalagara gọọmenti na ya aga amara nwesi ike chia iwe ya ọnọdụ mbibi ahụ obi gbuole gị ebigbo ihu ọkada n'ụzọ ọnọkọ ndị arrest one phone call ọnwa nụtata ịpata ọtọ n'ụgba onye idoro ka egbuori ya nama 7 pieces of namasis egbuole ya hotel nye ha niile ya ara mmiri ara kolotara niile nọ na ara fat ya ara abụba ara obi ya ihe niile ara gbado na amụ ga-etokwu onye ahụ ọ tara taa nna m diwe onye rụọ ya yi Good afternoon. I don't know if I'm after good afternoon. After my phone, I'm after. Baby, I got first what? Prepare you to get first what? I'm not going to shoot zone. No, tell me why did I open this road? Who you? You? Nyake wo. Ngeje me prepare guzo. Ngwa gafe. Gafe. Kakwa mochari ga doru. Kakwa mochari ga doru. We na mad officers of the law. You mad of eclipse of the sun. Eclipse of the law. Kafe ne ma hogo. After my parents can feel no better than Naga. Onye nwa machine ibu nwoke. I'm a shame. Oh, machine go. Oh, machine go.
nwoke m kedu particulars machine na Eji m pụta ọnụ na yard. jide pụta ọnụ na yard gị buru machine pụtawa jide particulars ya ndị chọrọ ka m believe na ọgụ nwe machine m Machine nwe nke m na officer. ele ihe mkpere ga-eji ugbu a mata na ọgụ nwe machine na Machine na-agba. machine na-ekike ihe ọcha nga na-enwedo onye na-aga n'ụzọ naanị gị buru machine na-agbaje gị ma ahụ ọnụ ka Father Christmas gị che na ị ga-aghọgbuli officer under the law nwoke m ị ga-agbara machine ga is under arrest for no paper movement. Officer Rube kweta ahụ na ama m ihe chọrọ don. It's Rube kweta. Sit down to suffer na m chọrọ. Come down. Him to 30,000 naira. Come. Ahara bagang. You sure gumma? Oh, electoral officer of the law rikani. Muna ya bo. Give you 50 abina. In fact, you're under arrest. You're under arrest. What an arrest. I mean, what an arrest. Yeah, what an insult. I'm pari. Kilecha dim poma hakai. Officer under law. Officer under law. No Abuja no. So la Chineke na by na enugula no n'elu kantanga na magi pom. Kilecha am dim poma hakai. No de kiti anwu na achagi wure 50 naira dowa. Ya officer my high chọ. Nche mi ga relate. Aiche ma na go okwo. Ki wepụta 50 naira. Onye isi enwere ndị isi na 50 naira na. Enwe onye anyị ga-ahụ n'ụzọ gbanye 50 naira ya sị thank you. Ọsụgodu gị asa ga-eji obi kwuo ogwu kwugbu ogwu. Ki were 50 naira gbagburu ise nye m. 50 naira ndị police na-anazi. Egwu elu gbagbukwa ego. Ndị police na-ana 50 naira ihe anyị nwawu anyị awụrụ ndị police na-ana 50 naira. I will law defenders. Ihe m wụ office of the law. Ihe m wụ office carrot. Nwa nwoke kwanu asị officer m na ya kwụ wụ officer ofia. For that matter, ego go 30,000 naira cash. Officer. Never is like that now. 30,000 naira. No, I don't have that money. You must take it. Africa na sibeke. Ngwanu gbe sere ego. Nsi na ga anogodo nga. Officer. Ị ga wote gị ego. Gị bata. Anyị na ga arapụ ọwa. Oya. For now. Officer, you must take it now because So I go do English nna m. Bido English. Aku get in dike ga don't part money. It's English. I don't pot money. Oh, I na get. Until you give with 30,000. The only remedy is m ga-enye gị ugba wo. Ị ga-agbara with 20,000 naira. Ọ gwụla ihe m ga-ewepụrụ gị maka na elele manya. 20,000. Madam, push ebe ahụ ọtụtụ. Push nga. Ngwa. Move. Get out of here. Singapore. Get out. Officer, see what they go. 30,000 in fact. 30,000. Madam, onye nwe nke. One come. Ele bi si buke. It's me more. N'ime ọrụ gị. N'ime ọrụ gị. Yes, sir. Onye nwa gị na-akwanyere ha. Anwam. Ede sọ. Ezura ni mo ezi. Ele particulars ijiri mụ ya. Hey, ya. Ano n'ụlọ m. Particulars nọ n'ụlọ gị. Ngwa. Meghere izosi m ga-agafere biko. Meghe. Hey, so mmago. Oya. Na-abịa. Ese ahụ kwuru ụzọ na-esi ọrụ ma ọ na-ejide ego. Hey, bịa, ọmmago dị ha. Onye ọmmago. Oya, bọsọ. Papa, akwaga m ga-agba. Eshi ọzọ, eshikwere m agụgụ. Ụka gị tọrọ ka nne. Ozugbo i kwuru ya, emebiri m ego dị out. Mana ugbu a, ekwetala m leke 1, 2, 3, 4, 5. Nekwa ego. Ezigbo ego, papa. Onye nwe machine na-abịa ahụ bịa weta ha ego ọdọ. Atụkwasị anya n'elu. Ya gbagotekwuo. Ụwa m ga-agbalụ. Omega-emegesi ebe aka na akpara igbo ọrụ ka etọkata ụtọ ya na chi ya anyị akpọrọ ọrụ ọwa na-arụ anata nwa na-arụ anata ego akwa ịnatakwara ki ya ga-abịa ka agaala ya ga-abịa ọdọ ka agaala over ị ga
Yes. Why now? Why will you go out? I told you I'm already on my way. I'm going to be back home. Can you just puzia? Give a man on a batch in Navia. Ya nne biko iwe onye obodo anyị ọdọbịra ntetekpele Mama, you gonna be going about you over the people, eh? No, I'm going to come on now, Munga. It's good. Mamma, you're going to go on your mamma. Eh? Mama, oh, my game would receive tissue, get you a clean them on, I'm not a mammy. And I will give women here who could not look across it, when they won't get check them. Oh, my ship again, ANOKWUTE. Hage zakara n'ụtụtụ ha ga hụ line togogo ha nọrọ nga nchebe nnọọ ma ukuru ọkụ na-eku ha nga ha nwe ndidi emekwa ya ruo tọrọ ha azọ ya nwe ndidi n'ụwa pụtara mama emechala sef ihe ụra iri nri gị were ka ị pụọ n'ọsha ihe ụra ri nri gị ga n'ite m nụ alọkwutere nga bụrụ nguzolo plan ga akụ asala mama ka ihe nkọwa gị wụ ị na-achịkwu gba na m na gị ezu anụ gị mama ebogidekwala m ihe m na-eme o ịrịpọtụ gị nwoke m n'ọzụ ịrịpọtụ gị onwe gị ịdakwara nke anụ a ichega m ụmụazị ibe gị eche ha fuel chee ya ime oli na-aza daza mapụ n'isi anụ ọzọ eji Hey, I make. Hey. Lenga na wani. Mwambie kwa haya. Yabe, madam ya kaka. Ikegeleke. Ikeburieke. Ngwa hapo. Kile mwani. Tire didi. Hey! Ofa ma da no. Jidepia kebule. Carrot. Ujamba. Carrot. Onions. No, papa mi na me. Kita wata. Ili hore doke. Ule wu poba. Ugbo awe na ada. Hey! Ina ya wo ko ti ke pe. Prokota bala ni. Nam rod. Mano ke ka chota. Kisikure ni ngwa. Mama gị o ama m sị machine nkịtụ onwedo elebishibute ihe ndị ebe buru na ewu bufe ugbu a gị pak ọ machine elele m anya onye nwe machine esobido elebishibute machine nna gị nwere ka a gasị ịgara na umere na gị gaga buru Ijuga nam sam sage. He? Ihe juga m ugbo so mmeghe ọnụ na Chineke kere. This orthodox mouth Chineke kere mmeghe ya sa agụ ka na ị na-ajụ m. Ihe juga m gbawa ajụjụ onye ihu. Mi da ngama nwa idi eburu machine bata. Se shim gazi moto take gi sha gbam kweri. Na machine na ewu mburu lota nga na amali elu so ana na nta gbala ga kasa gi no ga jem cross road question. Dikwa adudo nwe ko because enwedu m ike m ji asa ga nka ajuja. Ka mi tone m n'ime eri ebiko. ajụjụ ka m jụrụ akọdọ m gị ihe
It was over. It was over. It was over. Oh, Bamba. It was over. It was over. Gonna stop back. Inaugurado. Onions. Carrot. Inaugurado. Exomoto. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.